Ndị Igbo ekene m unu. Mụnwa bụ nwaada Ana Igbo, Ada Igbo ji eme ọnụ, Ada Igbo Global. A sị m ya malụ ụmụ Igbo niile m ya dị ilu onye ọbụla na mma, ya dị ilu ụmụ Igbo be anyị mma na Eke na Afọ na Nkwọ na Orie. Biko a sị m egbe belu ugo belu nke si ibi ya fene nke gbajisie ya. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. A sị m na-arụ ofe anụ nwa ịbanye, ọ ga-adịla onye enu mma, dịla onye anị mma. Onye ọbụla ife dị mma na-adị mma, ya dị ilu unu mma. Mgbe sị ka m pụtakwa n'ụbọchị tata, sị ka m kenee onye ọbụla na-anụ onu m, onye ọbụla na-anụ onu m. A sị m ya dịele gị mma, ya dị ilu ụmụ Igbo be anyị niile na mma. Na-arụ ọfụ a, ife niile dị mma onye ọbụla na-achọ, onye ọbụla ga-enweta ya, bụ onye ife dị mma na-amasị. Wee sị n'ụbọchị taa, ụmụ Igbo ndị be anyị, ndị ife fa dị m mma, ndị mụ na fa dịkwa na mma bụ ụmụ Igbo. A sị m ụmụ be anyị, biko na-arụ ọfụ a, anyị na-ayọ onye ọbụla bụ onye Igbo, nke ị na-eme bụ nke dị mma, jidesie ya ike. Ka anyị ghara ịbụ na osochi egbu ebe ụmụnne anyị nọ. Ka anyị wepụta ezigbo atụmatụ dị mma n'afọ ọfụ a bụ this year, bụ arọ 2026. Nna anyị onye ọbụla bụ onye Igbo, ka anyị ncha jikọọ n'aka ọnụ, ka anyị na-akwado n'onwe anyị. Onye malụ ife ọ ga-eme ọ dịrị nwanne ya mma, biko ya nyelu nwanne ya aka. Ọ bụ na ọ dị gị n'aka na ị ga-ezi nwanne gị ụzọ, izi nwanne gị ụzọ. Abụ na ịgafelụ ịnọchie onye ọzọ agafena. Anyị anọrọkwa na Sọmụbeze ga-akwụ ọtọ, onye kwụrụ ọtọ nkwatuo ya. Ka ọ na-agụ anyị agụụ bụ ụmụ Igbo ị na-enyelu onwe anyị aka, ka ọ na-agụ anyị agụụ ụmụ Igbo ka anyị solu na-akwalite ụmụnne anyị. Ịfụ ebe arụ na-afụ nwanne gị ụfụ, inyela aka, malụ ka ị ga-esi nyere ya aka. Wee na-ayọkwa n'ụbọchị tata, nna azọdo ụkwụ n'aja anị be anyị, maka na anọ m n'ala Igbo be anyị, naanị Akwaeze, anyị ọcha lokal gọọmenti. Na-azọ ụkwụ naanị aja, ana aja be anyị Igbo, na-ebikwesịkwa ya aka. Wee na-asị biko chi ụmụ Igbo, chekwalụ m ndị m na Eke, chekwalụ m ndị m na Afọ, chekwalụ m ndị m na Nkwọ, chekwalụ m ndị m na Orie. Nyere ụmụnne anyị aka, chi anyị bụ ụmụ Igbo, ife ndị nke anyị na-eme ka ọ na-agaziri fa. Ndị na-agụ akwụkwọ ka fa na-aga n'iru, ndị na-azụkwa n'afịa bụ biznes ka ọ na-agalụfa nke ọma. Ndị na-alụkwa n'ọlụ ebe fa nọ ka fa na-enweta ọganiru n'ọlụ fa, fa na-enweta ife fa na-enweta enwele ike wele ya na-enyelụ ndụ fa aka, ka ọ ghara inwere n'ime anyị ọ ga na-afịa arụ. Ọkwa nke nna ya na mkpokọta okwu, welu n'ofu obi na-emenụ, jide n'ofu obi ka ọ dịrị anyị mma. Wee na-ekwu na this year ọ ga-adịrị onye ọbụla na mma. Mgbe arụ a ga-abịakwa na njedebe, anyị niile ga-esikọta n'ọkụkụ na-ekenekwa chi anyị. Ọgwụkwanụ ka ọ dị m n'ọnụ, biko onye fụ nwanne ya ebe ọ na-afị arụ, ya nyere ya aka, ọ ga-adị. Ya dị ilu unu mma ụmụ Igbo.